Biachi Mmadụ Temple ọfịa nwetara agụ kasị na ọfịa dị n'ime agụ ọkwa ịma na odoro ewu na ọkụkọ anya na-ala nji ka ị na-eme ife a ọ bụrụ na ndị ụka mere ife akịta anụnwụ na afịọrọgharịwa ọnụ ọ dịka ala nji nke ndị dibịa na-akarịzikwa nke ndị ụka ife aka unu na-abụ unu pụta na-edisivu ụmụazị n'ihu akwụkwọ unu jee weta ego na bankị unu na-ebugharị si na ndị nwụrụ n'ụlọ ọrụ Obianya unu ekene unu eje bute moto na mekaniki na-akọgheri si na ndị unu ụlọ ọrụ Obianya unu ekene kịta imebuga ife a bifo nke a bụ nke ịbụọ inweela ọkụ na Asaba ka ị na-akọ ife a ọ bụ na Anambra steeti hei osoro udo ndị udo ya chi a ka akpụrụgo ịbịa kpọpụta nya bụ nwata nwa okorobịa isetaghị ihu ya gụ na ya na-abụ na ebe a wee na-akọgheri ife onu na-akọgheri bịakwanụ ka nkọrọ unu ife mere ebe a maka na vidio anụnwa bụ ife na-etere ndị n'ihu akwụkwọ kịta wee bụ na na-akọwa na nwa okorobịa unu na-afụ ebe a chọrọ igbu nne na nna ya maka ego ọ fụrụ na akaụntụ papa ya 100 million naira wee fụ 25 million naira na akaụntụ mami ya n'ọnya ka o ji wee chọrọ Chi Mmadụ Temple wee jebe Asaba ka o jee gbuo nne na nna ya ka o wee rikwa anya bụ ego n'ezie na ọkpa onye fụrụ 100 million na akaụntụ papa ya ka ọ bịa dị ka anwụ ndị ya bịakwa ka unu nene nya bụ ife onyonyo ka unu fụ ebe Chi Mmadụ Temple ji mma ala nji wee na-apịa nya bụ nwatakịrị onye nwe ego ọ nyere ya nya bụ nwatakịrị wee na-akọwarị na onwe bugori na nke ndị dibịa o jekwa na Anambra steeti na nya bụ dibịa na o jere ebe ahụ ka o gbuorie mami ya na papa ya ka o wee rie nya bụ ego ọ fụrụ na akaụntụ mami ya na papa ya si nya bụ nwa dibịa wee kechiri tụsasịa wee nye o wee tiri mami ya na papa ya na nni si mami ya na papa ya wee richaa na fa anwụghọ onye ka a na-akọdoro ife onu na-akọrọ fa anwụghọ ofughị ọgwụ oke na dibịa ya enyezi ya ọgwụ oke ya etiri mami ya na papa ya na nni wee sị na mami ya na papa ya anwụghọ n'ọnya ka o ji wee bịa na nke Chi Mmadụ Temple ka o nyezie ya nke o ya eti ya abụọ narụzie eti ya kwa alụ mmi ya na mpi ya na nni falie ya ka fa nwụzie ozugbo onye dịka a na-akọrọ ife anụnwa wee nọrọ ebe a na-ekwe Chi Mmadụ Temple nkwa ego ọnụ o ya enye ma moto o ya egonye na ọ bụrụ na mami ya na papa ya nwụọ ozugbo polisi n'idikwa ekpuru Chi Mmadụ Temple ka o provide ya nwatakịrị nwa okorobịa maka na ife o tinye n'ihu akwụkwọ bụ imebisi ndị yutu ịkụziri fa ụzọ ọjọọ ka ọ na-akụziri fa n'ọha ụzọ ọma na ife mmadụ pụta ti n'ihu akwụkwọ na-akọgheri I wish na Anambra steeti ka ị nọ wee mee vidio kịta anụnwa ka kọtọkọtọ gbaa n'ihu anyanwụ ị ka egosi nwatakịrị nwa okorobịa ka ndị mmadụ jee mee ya intaviu ka nne na nna ya fụ na ọ chọrọ igbu ya ọ sị ya ka nne ya mụtara ogbu akwa afọ rie nne na nna ya ekpe ọ dị ka ọ na-agba onye nwedebe kọstọm okonuko ofe ife pụta n'ihu akwụkwọ wee na-aghọrị ndị mmadụ ghọrịwanụ ndị unu na-aghọrị ị nwechara ụdị pawa ndị Fulani wee na-agagharị n'ime ọfịa na-egbusisi ndị mmadụ na Asaba na-egbusisi ndị mmadụ na Edo steeti na-atọkọrọ ndị mmadụ ị nwechara ụdị pawa ma Peter Obi arigoro n'ọchịchị ghara iji echitu onye n'ebe a ka Peter Obi rigoro nwa ndị lele kọdị na-akata maka echi mpa ya nwa awụrụ mma nwa abanye egwu ya n'ọbụrụ ndị nwa abanye egwu anyị ndị egbu mpa na mmanya ọkịkị bịa ndebe ka egbuo mpa na mama ya ibulu ego dị na akaụntụ fa tinye m ego ole 33 gịnị ya na nke motifi ya ebunye m latest model Corolla ọ sị na oge enye mmụọ abụ Chi Mmadụ akwụjọ ngo ebe dibịa ije mbụ ebe ka dibịa anọ ọ nọ n'ide mmiri n'Ọnịcha dibịa nọ n'ide mmiri n'Ọnịcha onye go poison ijelu mpa na mmanya na nnu ka ọ ọgwụ ka ebe tinye ya na nni iti ụfọdụ na nni tinye ụfọdụ n'ọgwụ ka mpa na mmanya rie ebe gịnị ka ọ nwa then iwe n'anya mpa na mmanya nwere ọkwa ya iwebeda nke Chi Mmadụ Temple iwebeda nke Chi Mmadụ Temple n'azụ iwebeda nke Chi Mmadụ Temple Chi Mmadụ Temple gịnị ka o gbuoro iyi mpa na mmanya si so ụtọ ka dịsi ọgwụ manụ bịa ọyọ m sị m biko mụ bụ Chi Mmadụ na ọ chọrọ ka mpịa na mmanya mee gịnị nwa mụ mee gịnị nwunye ya ọgwụ ga-ejide na nni ma mụ gbuo ya mpịa na mmanya so ọra eze mmadụ nọ n'ụlọ anụwa ibe abụ Calabash ite a nwere ọkwa Calabash anụ mpa na mmemme gịnị ọnwụọ ọkwa adị nkịta wakịta ya apịwa gwabụrụ ntị 1 2 ready go ịpịa ya ngwa bịa nwụsụrụ mmiri otu a apịkwana 1 2 ready go apịkwana ọbịa afọ yes mpa na mmanya ịchọkọ nwa nwata kwụsị mpa na mmanya ngwa ngwa nkọ Sepulan neba. Sepulan di luar loh. Sepulan neba. Itu siapa loh? Bagi dia. Siapa yang nama ibu? Fabila House. Wata asia Anambra State. Kalau mau abu Chi Mmadụ. Debem de la Asaba. Di bagu na mwa na vile de Edo State ne banke. Wata lo Zambia. Isi ko ibo tolo mbia power bank na nebe. Yana 5 4. Wata lo mbia.
kalau kan dan odin kana nampia na mia ga na iri ijite tata na ya ba tunga jida nampia na mia ya oban kita kan na mai nwa no mo go for account mpia of 100 million account mpia mia to 5 million no nampia na mia nwa na luzie okolego ni na onye mu 5 million ya mo luzie ndi nko so go ma moto ngba na num na ngai ma moto afọ tata why do you have mpia na social media bakana mo oya mpia bo because one is that I know I'm more about him already. I thought okay about Jumbo. When you are poison, go to Olympian and man and me on camp payment to go to water. Or what Olympian and me are the old and me. Mpia and me your one and I found but I come more in here Senepa. I'm one of them one able to say Senepa. But now, give them no offer. We offer. I was a mobile. I was a mobile off, I'm finding my amount. I was a mobile. It's disappointed. I was a mobile and finding my amount. Na nwa de gunne na nne ya nwa de gene bara ya fumanya da please that please ku boy oko wala am dia yemo ngwa ra la yo ngwa la ya da ngwa igwe gari happy o to ke tuwo ngwa Ai, Jesus! From today, I have changed. I will never parents. I will never kill mother. I will never kill mother. Because of his money. No matter. From today. Any day. A plan. Even fine. Even mine. You will go back. More to go.